one name. Akale Talibe. Who are you doing? Let's go there. Salon. Salon. Guy can my Abu Chaman. We are calling Dalo. Enough space. We are coming Kunaba. High Chief, we are coming. Oh no, I'm my chairman. Now this location. Dalo one name. Oyudu. Under. That's block. I'm not saying that's block. Engineer record over. I'm not actually go at all. You see, you are not for the reason. I don't know the more we go. Oh, baby,
Ese John biwe na metata. Anda. Biwe babila. Anda. Ice block. Ice block. Jalo. Ayi. AKA. Woki Gemeko. Waga Pama. Ese Woki Gemeko. AKA. Waga Pama. Waga Pama. Oya Madiga. You know you want to work on me. I'm a baby. Baby. What you do one day? What I go my own. Naka where you put. Naka ni na rara. Ima naka ni na rara. Often that's not over. Because no one has any space. CEO, Global Villa. I'm a Bokwai. I'm from hotel. Etago, whenever I be oku na study. Whenever we want to hotel, I never give. Oku I want to this. Mkulen, nyama oku ya na marogo. Atia oku. Ado buta. Wanga pama. Oya olugri bia. Oya super black man kambara yebu. Madu ka wandem. Simu kenei. Anda. Ajori. What is the song? Oya mano. Anda. Oya mano. Ana memebe datas. June 12. Nalo 2025. Remember 2023, 2024, Namumelia 2025, Namune mi also 2023. Nanga kologe, ebendi mi ha. Yabu Nazareti Hotel. 2023 for Nazareti Hotel. 2024 for Navila Pachaguleri. 2025. Aye. Global Villa. No so ne. Muda kopeli Obia. Village Romachata. Tani. Namile Mazonata. Information. Namile Mazonata. Olugura kasumoni. Ono mana catch money. Koja ni gbego mewi mbo. Oludi enem. Owe wu mewi. Nabudu akomili. Obro nadam. Manobu ogo bianam. Oludi. Robe wande mewi. Ojisi mewi konja wa. Baby. Konya. Ojebi mogo. Konya. Ojebi mogo. Egwa maka bege mo. Birthday 2025. Konya. Ojebi mogo. Ebede. Salone. Aro bujo bona pilot omule bona chemu eze pilot omule egwa bu maka bete haji wachina pilot eze tugu balogo dalone
Because the community does not kill every child. That's what I tell you. Happy birthday to myself. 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 Happy birthday to me. Under. Ijele. Atanam. Ijele wandem. Obe mbaka abelebe. That is the present 111. I hope the coach is clear. What about Mama 360? How about look a German is a German uncle. A German is a German uncle. Be your brother's keeper, not your brother killer. If you want. Bloody. Where's the jailer? We are accused. Why are not our bastard? We are about to share. Once a salute chip with the auto robbers. Never go there. You see Josie Solo. I don't go to the jail and alone. I don't want them. I will just show. I don't want them. I'm about to the jail. I'm about to the jail. I'm about to the jail. She cannot sell on dry land. Because no, for them wanaka. I told them I got no. Because no. Problem garden. Because no. I told them I got no. I don't go to the money. Yeah. I don't know. Eyes. I don't know. Under the Yoruba villa, we want security. Command your security. Because I don't know. I'm looking for high chief. High chief are there, but I'm going to not other than or solve all the problem more. Kata, you are rugged and possessed. Under. The Global Villa. Command the security give him all. Command the all. Because I live with Mado. I see no more. I come to your child. I don't put up. Daddy, I'm not singing to the room. I say, I'm not singing one name, Peter. It's one name, Paul. Flower, Peter, flower, Paul. Come back, Peter. Paul and I tell you. One name. There's your farm up. Oh, you're Malusia. Let the glasses. I'm Malusia. Munan Diagu. Naikoli. Adam, my birthday time. June 12, now 2025. Now the Global Villa.
maluchie ibe adịla ya isi asị na nwata maluchie ibe adịla ya isi owo mezo emo nwata maluchie iji nwere ugwe Chuba Anda Oye Chuba Anda Oye Chuba Chuba Happy birthday to me iwe shemu happy birthday tunyami eseku high chief shina balok akumoloje ni mo ye ta chuba anda ezo kuwande okudide iva happy birthday to Namiozo. Akunaive. Mogoli. Happy birthday to Namiozo. Now Suba, Silveco, Oligo. They got way for an encore. All I did on YouTube. Oh, baby. Anadugu. Ema na muna kaburo kwa. Nato amarta. Anadugu. Anadugu waza. Muna ndiye kuru. Na hii koreligi. Keduma kachuji nawe manogo. Manager B. Uhubachi. Ena wa flogo. Oyele maba. Mweba n'ụlọ biko kana tuyi ka dansa eje igwe mbunye kedu maka chinoso igbo ị na-eji ego igbo jiri ego nwụọ na-eme obere mmụọ nke olili ada nwere wezu n'aka nwanne zane ya n'elu ada gwele nwanne zane ya agwele ezu n'aka eze nne ya ofu onye na-atụrụ egwu eze nne nwanne gị zatarụ bete ya ọgwa dị nne ka a mụrụ onye ya eze nne ya na agwele ezu n'aka ya na-ekwu Igwe America ndị ọkara wà na nwa otu na mọgụ ndị nweta gara ọgwụgwọ na babi na Malaysia nda ndị nweta gara ọgwụgwọ na babi na Malaysia chifu aka ji akụ onye atụtụkwana nke alụsị bụ mmadụ Anagwala, dalo. Chief Akajiako, Onumu Kereyi, onye bụ ọfịsa dọ. Ọfịsa. Onye bụ odeze, mụ na gị bụ nwata. Kedu maka ibe sọpada? Ibe sọpada, onye asa. Ọ gara. Kaịkana, ndị a na-ehu. Ndị a na-ekwu. Dade huo wọn mmadụ kasị ayi ozi Akajiako chief mmanwụ Akajiako n'ego adị Akajiako n'ego adị Akajiako n'ego adị
Ndane huo akaja kulenda mama kasi akaja kulenda mama kasi akaja kulenda mama kasi akaja kulenda ndane huo akaja kulenda akaja kulenda Mamakas, todo mundo querendo, todo mundo oraca. Anda, because she can help people soup. When I get sick of only, manager me, commander, get everyone early. Makaeli and everyone so say. Makaeli and everyone so say. Because Sit the belly, chap chap. Watch us on all. Oya kuwaloga na maukolelia. Oya kubigi onu mukolelia. Ana mobia tieli egu. Wosome traditional marriage. Muna diegu muna ebe tawa azo. No bel meyi. Muna wundo na Suba, ifi mumbo sha. Anda. Ayawanda. Awoji mbosha kiji malo webi. Dadi deje. Oya naira. Eje naira money. Uyo boda. Naira no. Mo keleli. Personal assistance. Apple engineer. I don't know. Engineer.
Guys, it's a plan. Ojije na mok. Bita wala. Sodo kwanu. No girl mujan. 480. Over the 20 couple 500. Ojige mujan. Sodo kwanu. Onehu. Kokuya leyo ni bem. Anta. Jale. Oji dodo ya mi iwo gele agowa ya. Eje mwodu wadu dena. Buko sikaba pepe soup kana liba ana mwana nasia. Sikaba le kana lele. Ana lotu ana wala. Eje kambolu ga ash. Ibi kenya mubu 1 million. Ibi kenya wogu 1 million kilo. Anda. Ibi kenya botat. Anda. Eji nego 30. 890. Mistake here. Nazu, anyway, get here. You go 3-0. That 3-0. You go 3-0. 890. 242. 84. If you got whoever, I'm gonna learn you. You don't use you first back. You may be able to color and answer. Under this guy may go 2 million. 2 million government. Ifeko global. Under. Nigerian Ifeko may go 10 million. 10 million government. 10 million. Ifeko global. Anda. Eze Ifeko no military emu. Issue not the issue. Immediately emu. Obuni immediately emu. Nanga wagi. Onye zoge metati emu. Anda. Bonesi. Pego. Andash. Engineer. Tell us searchlight. Under. Asikavana asin. Engineer, tell us searchlight. Kokone o. Obi obona na afọ ọkụ na ya. Okwesoro ka ọkụ nyọ n'ibi. Onu obona ọkụ na ewu. Okwesoro ka ọchịchị wa. Governance. Ọkụ anyị ma. Maka na ọkụ si na mmiri. Mosombe pali global villa. Umo mambala. Emel magic. Na mmiri yolo be di solution. Umu egwu osoro no wa
Olo da. Kedizu maka mbọsị na-emebe de na ndajunu o kwesịrị ka o so. Cha fa. 750 million. Emanate project n'aka. Anga. Engineer, tiela ya searchlight kwa kuna. Aile para. Ayi ababa ni club n'abalị a. Edu my family bia. Tonight's club. Hello. Uduakomele. Ice water. Because asimusibu olu uduakomele asu. Uduakomele. Enwere m ego kange. Mana ana m eli ego. Uduakomele enwere m ego kange. Mana m na-eli ego. Kana ma m na-eli akwa na-abịa. Enwe ka nji wee sị na akwụnyele nna nwa agba ya. That's all over. Ọ bụrụ ime nwere ihe nna gị gaa ịbụ onye mgbu. That's the voice. Take risk and join the millionaires. Take risk and join manager. Manager Cape Sun City. Can't they put up? Osi mobile mma okeleli. Eze wende Arab money. Ana mmemme dị theater. Icheto ọmụmụ uye m eze. The high chief. Eze Chineke. Happy birthday to me. Happy birthday to me. Happy birthday to you. Happy birthday to you. Anda. Obago. Oba. Eze woba. Obago. Obuna siga Obago. Isimu udo. Aye. Yera. Lafia. Obago. The flavor Adobe. Ogodo here this. You job. You may go site again last week. I do know you. Na mo babebu. Muna gine job woka. I dey go woka. Mo ba so man. Yes. Buto. Anda. Obagwe mo koreli. Aye. Afia. Darwanda. Kai kene US. Ego di na. Eze US. Kene ebegi. Can we show your wife happy birthday? That's what you baby. That's our birthday. US, you say can you me? Say wogu. I chief Kerelia. Never that simba nandia now. We US. Onumu Keneli. Happy birthday to her. Happy birthday to her. Happy birthday to her. Happy birthday to her. Yes, is a Cambodia country number. Because next year, you can celebrate birthday on a hotel.
celebrate here. At my own hotel. How can I celebrate here? I don't know what the US. That. Under. If you can never that. 890. 242. 84. What's that to me? Even they use the first bar. If you can remember, I'm going to Under. Even my little boy, man. Now I call her and man. Muno ya begi na my birthday. So one day, Muno begi na my birthday. Aye. Oh yes, you got 10 million. 10 million. 10 million. Go on. Under. My chairman, will you go to Kagos? You do a miracle of it. I'll give you a miracle of it. Oh, salty. You give me no marker. Could you once say, Jerry, no marker? Under. One is the point, no, sir. Also, if you're a ginger fella, on your man at the Glover, Morning Star. Under. Akweli selis one love. Morning Star. Obalemu. Akweli selis. Akwiri. Chema.
Puta tu mão. Todo mundo correndo. Esse é o mogo na monta da lona. Wale time. That is it. Esse é tu mão. Moja la bodo wembeli. Anda. Bikono. Aish. Emma no dey open mo na me birthday Saturday. No be charge them too much no be. So get memo. Photo. Ngeti mu regu kan ko sidi fi. Photo. Oge memo. Ma ti mu regu kan ko sidi fi. Photo. Yete go obi o chakara. Ai na kan do so ti elu megu. Aja. Ebu nakora nina. Ebu nakora nina. Aja. Todo mundo Aja. Nakora nina. Why am I not doing this? Everyone that's all I get. Everyone that's all I get. Why am I? Everyone that's all I get. Never know Georgia. Everyone that's all I get. Why am I? Everyone that's all I get. Never know Georgia. Everyone that's all I get. Aja. Tia service ni rogi. Eti salata grava. Why you the motor? Why you not go walk on the mouth? You should not see the photo. Who want the guy? Photo mouth, Benjamin Mono. Other than daily boat. None of them are bago. Oje guaye. Anda. Nanga nalo de kante engineer, Oliver. CEO engineer Oliver. Construction Company Nigeria Limited. Abu engineer. Anda. Chalu. I get an engineer. Charity begins at you. Alika, Obro Mokina Bego, she was Rugi. Obro Mokina, she was Rugi. Mazia. Number, we are just on the 22, June 22. Nine on okay. Solomon. I Ghana.
Mobala Hurricane with the golden cup. Hey, Jesus. Say go. Say what you want to say. Say any rubbish. Not any rubbish. Not any rubbish. $1 million. It's a young million. Odoguni waho. We waho. Odoguni waho. $1 million. Ata. Young boys, you are more. When you waho, it's like a waho. Yes. No one out of the woman. See what I can never catch your phone, Natala. I catch your phone. You jack. Natalis. I catch your phone, Natala. I catch your phone, Natalis. Ghana must go. Odika, Eba and Megi last time on Nago. Oh, go on and make your guy. Yes, sir. Don't be faster than your shadow. It's a week. Oguina masise moketa. Wanda. A week. I don't go to give a week. One other one. One day the bus. One day should also. Ibo Nejeko. Ibo Lego. Ibo Lego. Or someone say, there's a one I'm on a baby. I don't put up with the mom. What does this do? I get a week. Tiano Niwa. I'll be with Tiano. Other man. On your mobile high chief for 2 more days. Hey, here's the Chinabalago. And Campuda, you know, Mambalan. All the 2 will have been 2 more days at the Ribona Nigo. Would never Mama to do it. Oh, Mambalan. Hey, 2 more days. Mama, what you believe? I can't go do. Chatana Tata will bet the ending. What was the blue channel? And you know, say, Chief, happy birthday. Hey, Oslola. Now, look at this with the 190. Go high, Chief. To go dance. All the time. Wonder. When you make a go week, even now looking at all. Kaikaraja. Kaikaraja. That's the best. Kaikaraja. Anda. Mesula lona di global villa. Nema kwesi. Ine sigo go. Mesula lona forever. Aje. Asasi Yesu. Yesu mo ko. Muleri. Igwa mo go. There's a voice. No good. Each is here. There's a voice in email is here. There's a voice. What is him? What the? There's a voice. There's a voice. Ego di nama. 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 La la la. Ego di. Ego di. Off. Hold on. Ìṣẹ̀lẹ̀.
baby keji ijele one north east and southwest ijele one marine say ijele na mawanya zoro obo ijele mambala igwe keji ijele na mawanya zoro obo koli ijele bloody aigwe na fire aigwe na fire edu chekitu isawa tanga eje kudos is good drilling no bishop spirits ai odumu kerali obobo anda sika bali ki goma nele on ma tata bro Sunday etago ewa no bo Wednesday abi Thursday abi Friday Thursday it's Friday Wednesday Saturday Esimbe yeye ayanoda nana. Police on a anakuwale laka sekolo bla komele laka sekolo bla komele laka udalo ego di napa. Ife na ego di napa kanya. Ego di napa. Muna ndi egwu anyị digere. Ego di napa kedi ife na-etu gị n'aba. Where's the voice? Where's the voice? No gereli. Talo. Nejero. Neregwo. Where's the voice? No gereli. Osoju kede igwe global villa. Igwe global villa. Global ne kado. Global ne kado. Igwe global ne kado. Global ne kado. Igwe global ne kado. Igwe global ne kado. Igwe global ne kado. Oda. Obalatule. Yes, we get the boys special number to the boys. Obalatule. Where's your voice? Talent. Where you go? One number will go. Loyalty manager, Gabo, Umunna Mogelu go Monama, Kaikanese, Oyeza Boss, Mumjam, where's the Borodica to? Was in the way from Mambana, and then Muzam, Madeno, Yabula Billy, Atagomma. Eze na mwa tago mwa. Iwana kwa nuacha. Ni mwesa na
Osinde ekwe buru n'ọma mbala abụrụ mmadụ nọ. Mgbe ezobere dịka atụkwa n'egwu. Mgbe ezobere dịka atụ egwu. Mgbe ezobere dịka atụ azụ. Ibu mmeliwe eji atụrụ n'egwu. Iwe na-agba anụ aja. Unu gbulie chọọ na mmiri. Ya bụ mmadụ nọ kwụsị na-ekwu egwu n'ọma mbala na-ekiri iwe. Ana m ekwu egwu n'ọma mbala ma na-ekwu anụ aja. Ọ gwara owu mbọsị ahụ. Iwe na-egosi na amị o jigoro mmadụ o ji mmadụ chọrọ m aja. Ibu ego. Chineso Igbo na-eji ego. Ịga m nnata nwunye gị wela babụla ego. Ego dị na mmanụ a. Eze bọsụ odogiri eyi mmanwụ ekele ego. Ibi ije m ọgụ egbu na gị. Ibi ije m ọgụ egbu na gị. Amali mere mmadụ ya wọ na gị.
nwanne m obuo onye ga-ewu ewu obodo ibe aka onye ga-ewu ewu ka obodo ibe aka onye ga-ewu ewu ka obodo ibe aka ka ikele n'ude anyị ego dị na mma ịlọ emo ego dị na mma isi nwere ugbo dele olugo anyị ga-agba akpụrụ ọbụ What is the noise? onye nwere mmadụ ka onye nwere ego igwe global n'ejiela ya klọb a ga-agba klọb night a ga-agbago klọb akpọ m famili m bịa igwe ya ụlọ mmanụ na-eji a ọ chọrọ memo surprise arụrụ frame ibe bụ surprise mụwepụrụ ego ogiri akwa igwe giloba ọ dị n'ọkụ igwe giloba arụrụ frame ọ dị n'ọkụ ọkụkọ na-agba anụ ori ogwoni onye bụ na amalụ ya bụ dara ya ọgbọgọlọ igwe giloba mma giloba na ọrụrụ m frem ọrụ ya bụrụ ya mee tunu 12 n'arọ 2025 n'ime giloba wọ́n jago ngesi wọ́n jago ma o kẹrẹlẹ ibi ije mọ oge egwu n'age amali mere mmadụ ya wọwọ n'age olùkọ́ oge awọ gị oge awọ ihe mele ọgọ mụ na gị dị na mma gbogbo ịnọ n'obodo oyibo sọnde amụ bayelsa je bayelsa eje bayelsa ati elu gị ịnọ n'obodo oyibo sọnde amụ eje bayelsa ati elu gị eje mutielu nna gị ogo nna gị gwara m ewu ndụ oji ewu ndụ na maka bọsụ nwanne gị mere sọmpọt igwe gị n'ogba ịnọ n'obodo oyibo nwa gbọmọ adọ 2025 yeche mbede n'ibe 2023 emem na kọleji emem na sarasi onye last year adọ 2024 emem na agule ewu na villa port edede nwite mba ọ na-abịa ka ochiele m arụ ọchịchị ndị ha nwite onye 2025 mụ na ndị egwu mụ ebe ebe anọ na digimova tokosi ọja akụ skyface igwe global ceo global villa hotel na shot ebe mgbari gị fim ọsị mkpọpele hotel oge olùgbé dè mú asọ̀rọ̀ ń gàgbà fim
cha oya toro no na oya toro no na me o chi mu na me ebo ati me to mo ego kai na me na mu jala be aso wa no no ba mo wa na be to mo bala fo fa lu ana e je mo mo do àwọn lo to mo ni mo bo o wa lo bo ka mo le ai o wa lo bo ka mo le o to se mo mo lo bo o wa lo bo ka mo lo kesi o to se mo mo lo bo o wa lo bo ka mo lo kesi o to se mo mo lo bo o wa lo bo ka mo lo kesi ai o to se mo na me lo bo o to se mo bo o wa lo bo ka mo le mo e ke dia o wa lo bo ka mo lo do o to se mo mo lo bo o ka mo lo do o to se mo mo lo bo o ka mo lo do igbe ki lo ba o na ki wo abo 1 million na korot ngwande si osilon la di globa na mo ni mesu aka baba na gowa ni osila ya mo testa su o ye li ogota Adam weri o se mo ada eba ada ni mule eba ada ni mule owo ada ni mule mule mo ni ma go su eku me ko soro wutu ya mo wutu nei mule eku me so soro wutu Kuduma kasi wasi ono mana le Kuduma kasi wasi ono mana le Meso kika Kuduma ka meso kika Kuduma ka meso kika ono mana le Achia mule ono mana le Nuru mule Aro ebuto aga agba ogwu obo every year nga mebede ndori apụta n'ụzọ emem last year ene na-enwe ike nwa m ya na odigbo mmụọba nwa m mana abịa bede m ndị ori wezuola n'ụzọ atụchoneni ya onye n'ụdị sie agabe etesigo m moto na-abịa moto na-ebute ndị be m banọ n'ụzọ gbazuru ndị ori n'ezi aja nwere ndị ori dị sie ọ bụzi every year na-eme bede ndori apụta n'ụzọ ọkwa mmadụ bụ onye ori a na ngajọ ni ndị ori ọ dị ka ngajọ ni si ndị ori ọ dị ka ngajọ ni ndị ori anyị akarịgo ego dị na mma mmanwụ ego dị na mma nwata ozi abụọ so nụọ bịale mmanwụ ebu n'oge ya nọ nwanne
ìgbòmúlégbé ọ̀wà mọ́. Adé sí ìgbòmúlégbé bòde náà mọ́. Abíjì ni ó lè wà. Ó lè wà. Iná ló ń mọ hòtẹ́ẹ̀lì. Ànyẹ́ wọ́dẹ́gọ́ 26 rooms. Ìgìdìgbà. Sáré ti fi kí sí àti òmò ọ̀rọ̀. Káyipẹ̀ náà fọ̀. Tó de wọ́n yàn wá. Dábò tí gbé ni. Iná tí gbé ni ọ̀sán. Ìdẹ̀tílé yẹ pa. Ìdẹ̀tílé yẹ pa. Láti ọ̀sán. Tó de wọ́n náà. Ṣúdà abúlé yìí. Ẹ̀jẹ̀ wọ́n yàn wá. Nnẹ́jà balọ̀ fún wa. Sídìbò mẹ́wọ́. Ẹ̀sọ̀ tó fẹ́ ẹ̀dì. Owó olùwọ́ oyin tàgà náà. Mo dàbí egun mú gẹ̀rẹ́. Káìkọ̀ náà lọ jí. Ẹ̀jẹ̀ ẹlẹ́rìí my God. Wọ́n bò dé sọ̀wọ́n náà. Láàrin dàrú ti ké kórí mẹ́ lórí mẹ́. Dàrú. Wọ́n yóò yá kún náà. Wọ́n yá kún náà. Wọ́n ṣe kí ibú àmú. Wọ́n ṣe òbòdò ní ká tí ojú. Owó ìlà tuntun ń gbà tóge. Ọ̀lọ́yẹ́ náà ó kọjá. Kọjá wẹ̀. Owó ìlóògùn. Kọjá tó wọ̀ lóògùn. Wọ́n pẹ̀lú mẹ́fì ń lò. Ó jí ebi wọn náà máa ká. Kọjá wẹ̀ sẹ́. Owó ìlọ́yẹ́ náà fẹ́ lè bá gbọ́ ọkọ̀. Ṣíkèmó. Wájú sọ. Wọ́n sọ máa. Yàgò lè bá gbọ́ ọkọ̀. Èyí tó lọ́dọ̀ fún ìṣègùn. Ẹ̀dí àkànjì mi ní ibú ebi. Ìdìbò ẹ̀bẹ̀. Ẹ̀dá tó jà mọ́ ẹ̀. Inú mú kẹlẹ́ lè wá. Lóṣù oṣù kẹlẹ́ rẹ̀. Ogo de na mma ọ̀dà. What's your voice? Oji mezi nlo, wọ̀nà bẹ́ẹ̀ pé ọ̀nà rọ́gì yìí bẹ̀tẹ̀rẹ̀ máa ń wé evi echi ní ilẹ̀ n'ọ̀tụtụ. Ebe mbìlẹ̀ windo tí a bịa, ọ̀nà rọ́gì yìí bẹ̀rẹ̀ máa ń wé evi echi ní ilẹ̀. Anyị ga-alarụ obodo osi. Ọdún oṣù ka ị ga-eji nna. Onye ọ na-asọ ka ọ sọba. Onye ọ na-ewo. Eze ya wo ogbo ya wo ogbo ya etegoro ebe ha ete. Kaito ní ikuku ego ejak gidigidi. Ọyọ amala arụ. A na-emezi ya ọgwụ. Onye ikuku ego ojie ma na-eji ngwa. Eze onye ikuku ego nwanne. Eze nwa gidigidi. Ọrụ m ẹja kẹnu. Onye ikuku ego. Ẹja kẹnu. Onye ikuku ego. Onye ikuku ego. Onye ikuku ego. Ẹja kẹnu a. Onye ikuku ego. Ìjọba prosumer must be ship must sell. A ship that can sell 1,000 kilometers can never return back. Biko, ọ bụrụ na gụọ nwe mota 848